Maku Mawe Igbo mele mpa Ndị obodo anyị nọ m na-ekwu o nwere akụkọ njiri kụọ kpamkpam unu ọ na-anụ onu m ka nji ebelu n'uji unu atụ na onye na-ekwu onye ọmama isi ọ bụ m na-ekwu pụtara ibobo okwu juru m ọnụ Adịdokere sụba asụsụ Igbo nwanne ji mara anyị na mba ụwa dum anyị wee kwechiri were ngiri ji akụziri ụmụ anyị akwụkwọ kama nwata ga-agụ akwụkwọ ọkamụwake na-ngiri ji sayensị na teknọlọji kainoji ngiri ji mara akwụkwọ mana abịa na mba ụwa taa ndị China ji wọdụ pawa n'aka ma ha maghị ikwe ngiri ji ụmụ Igbo debekene ngiri ji n'ụzọ ka anyị gụba akwụkwọ anyị were asụsụ anyị na-agụ ịgba na ọ ga-akara anyị mma ndị nkụzi ewere asụsụ Igbo kụziere ụmụ anyị nka na ụzụ ha ghọta ịnụrụ ude egwu m na-ede onye m ka m ji aka akụkọ nwanne m akara anyị asakwa ka o wee dịla anyị mma ife ndị Fulani ji gasị mbọ kwa asụsụ ha na-asụ Fulani mụrụ na Amerịka Fulani mụrụ na Naịjirịa na Fulani mụrụ na Europe nzukọ asụsụ ka ha ji ama ha bụ nwanne mana onye Igbo mụọ nwa na Yoruba ka ọ na-asụzi onye Igbo mụọ nwa n'ugwu Awụsa ka ọ na-asụ onye Igbo mụkwo nwa na China sụwakwuo chinchịnchọn ịkpọrọ nwa onye Igbo bata n'ala Igbo ọ gaghị ama nke a na-akọ ọ bụ alụghị olu eji mara mba na ọmụ na-ekwu asụsụ ka m na-asụ unu ọ na-anụ akara anyị asakwa egwu m ka m na-akụ n'olu Igbo ịnụrụ ụdị egwu m na-ede okwu m ka m na-ekwu nne m nwa ka ego okwu juru m ọnụ aga m ekwu n'ụwa nyewo ụmụnne m Igbo amaka mma ụmụ ibe anyị wela asụsụ Igbo demedeme wela asụsụ Igbo gụba wela asụsụ Igbo mebe kenokwu o wegazie ebe onye bi ka ọ na-awaji nene ụmụnne m ajikọrọ onwe anyị ọnụ asụsụ anyị etu anyị bụ Igbo si gazụ mbụ wasị n'asụsụ ụzọ anyị wee gaa akara iji ga asụsụ Igbo mere asụsụ ụwa niile unu ọ na-anụ ịnụrụ ude egwu m na-ede ndị nọ n'ụwa niile n'ụlọnu ewu chimo ụmụ Igbo m na ọ bụrụ na gwe ya ji bụla gị mana nwata nwụrụ ya n'aka unu ọnụ steeti bịa gbara egwu Delta steeti bịa gbara egwu Anambra steeti bịa gbara egwu Imo steeti bịa gbara egwu Enugu steeti bịa gbara egwu Abia steeti bịa gbara egwu Ebonyi steeti bịa gbara egwu Rivers steeti bịa gbara egwu Cross River bịa gbara egwu Akwa Ibom bịa gbara egwu Igbo niile unu bịa gbara egwu ndị agbata obi Igbo bịa gbara egwu ọma edozibe mere anyị bụ ndị Igbo bụ isi ụwa makazie na-asụ asụsụ ndị ọcha ebe ọ bụ ndị ọcha chọrọ anyị bịa n'Igbo ha kwesịrị ịsụ asụsụ anyị mana ha bịara akụziela anyị Mbekee anyị hapụ Igbo sụwazie Mbekee ka na ụzọ anyị bụ ndị Igbo ji biri akpọzie ya sayensị na teknọlọji anụ ọgụgụ ndị be anyị ji biri akpọzie ya lọtụridi bụkọla m onye iji akwa ka nawara garatazie si anyị na fabụ isi Igbo si oji ife nwata wee nye aka ya elu aka n'obeghị ilo ya weda ụmụ Igbo ka anyị wetụke n'anya naanị nọbakene nta na anyị ekwugo okpepụ ụwanụ onye ọma Mexico ekwugo okpepụ ụwanụ ịtara Igbo egwu m ka m na-akụ nne-nwe anyị nụrụ olu egwu abụ egwu nsọ
maka nwata benebe na ife ọ ga-ebe n'akwa akwụgo ọnụ anụgonu ekwugo m etu ọ dị n'ọnụ m n'ụwa nwa Igbo n'anụ oji nchasa n'alụ biko mala onwe gị maka ndụmọdụ mmadụ nyere onwe ya ya ka mma n'ụwa ụmụ Igbo banyị ajụjụ nna-atụ onye nwere ọha na ewu na-ata ọkwa ebe onye bi n'elu ụwa ya ka ọ na-awachi Igbo nwere ụlọ ndị nwe anyị mụrụ anya chekwaba ka anyị maka na nke a bụ nke anyị ka anyị ekwu ewo egwumana egwu ọma si na chi bịa ekene ndị nna nna anyị ndị sụwara asụsụ anyị na mbụ wee bụta anyị wee bụrụ mmadụ Igbo ekene ekene n'ifufe n'efe na anyị kene oke osimiri kene ndị nze n'ọzọ kene ikoro kene kwa ụmụaka ekene Igbo kene ife na-emere Igbo ife ude edezigwe asụrụ asụsụ gaba ọdụla anyị n'Igbo mma ụkwụrụ ụmụ anyị ga-amụ mma Igbo amaka male ụmụ Igbo bụ anyị Igbo amaka